Kailanya na page nke asatọ, page 8 of our liturgy book. Onye nwa Jesus kwuru sị, n'oge Israel, onye nwa bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwa anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị iwu ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anyị na mpịaji nke iri, page 10 of our liturgy book. Chineke hụrụ ụwa n'anya rinne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechikwara anyị ọnụ anyị ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe ekwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were na nwayọọ gba ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie anyị. Mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, na anyị nke eluigwe, anyị emehiegbu megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu omume, site na nleba anya anyị na adịghị ike nke arụ anyị, site na ndị anyị kpachapụrụ anya mee, anyị ejezighị ije ka o si wee kwesị dịka n'ọchịchọ nke Kraịst. Anyị bụkwa nke Kraịst, anyị esighị n'ọjọọ ọzọ anyị, ọ na-ewute anyị n'ezie. Anyị ewere obi anyị na-echegharị ya na mmehie niile anyị, n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị n'ebe gara aga, ma gwara aka anyị n'ebe ofufe n'ime ndụ ọhụrụ. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o merụ na ebere ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ekpere Chineke. Sọnde nke abụọ n'ime Lent, Colet, ọ dị na mpịampịa kwa iberibe. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-ahụ na enweghị ike n'onwe anyị inyere onwe anyị aka, debe anyị n'ihe na anụ arụ anyị na n'ime mkpụrụ obi anyị, ka e wee kpọgburu anyị ịhụju anya niile ka ị ga-emerụ arụ na ajọ omume na ajọ echiche niile kwa nke ga-amakwasị merụkwa mkpụrụ obi anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esite n'akwụkwọ Jenesis isi nke iri na abụọ malite n'usoro nke mbụ. Jehova wee sị Abraham, si n'ala gị, sikwa n'ụmụnna gị, sikwa n'ụlọ nna gị, jee nke gị ruo ala ahụ nke m ga-eme ka ịhụ ya anya. M ga-emekwa gị ka ị ghọọ mba ukwuu. M ga-agọzikwa gị, mee ka aha gị dị ukwuu, gị bụrụkwa ngọzi. M ga-agọzikwa ndị na-agọzi gị, ọ bụkwa onye na-akọcha gị ka m ga-abụ ọnụ. A ga-agọzi agbụrụ niile nke ụwa n'ime gị. Abram wee jee dịka Jehova gwara ya okwu. Lọt wee so ya jee. Abram gbara ọgụ arọ 315 mgbe o siri n'ala Heran pụwa. Nke a bụ okwu Onyenwe anyị.
Abụ ọma 121 anyị ga-ekwe ya ekwe. Anyị ga-anọrọ maka ihe mmụta nke abụọ. Ihe mmụta nke abụọ ga-esi n'akwụkwọ Rom isi nke 4. Romans chapter 4. Gịnịkwa ka anyị na-ekwu na Abraham nwụrụ bụ nna anyị ochie dịka anụ arụ si dị? N'ihi na a sị na a gụrụ Abraham na onye ezi omume site n'ọlụ ya, o nwere ihe ịnya isi, ma ọ bụghị n'ebe Chineke nọ. N'ihi na ọ bụ gịnị ka e deworo n'akwụkwọ nsọ na-ekwu? Abraham wee kwere Chineke, e wee gụọ nke ahụ nye ya dịka ezi omume. Ma onye na-alụ ọlụ agụghị ụgwọ ọlụ ya nye ya dịka amara, kama dịka ụgwọ. Ma onye na-alụghị ọlụ, kama o kwere na onye ahụ nke na-agụ onye na-asọpụghị Chineke na onye ezi omume, a na-agụ okwukwe ya nye ya dịka ezi omume. Lee anya na 13 verse 13. N'ihi na eteghị n'iwu kwere Abraham ma ọ bụ mkpụrụ ya nkwa na ọ ga-abụ onye nketa nke ụwa, kama o sitere n'ezi omume nke okwukwe. N'ihi na a sị na ndị ahụ ndị sitere n'iwu bụ ndị nke nketa emewo okwukwe ka ọ bụrụ ihe efu, mekwa nkwa ahụ ka ọ ghara ịdị ire. N'ihi na iwu ahụ na-alụta iwe, ma ebe iwu na-adịghị, njehie adịghịkwa. N'ihi nke a ka o sitere n'okwukwe
ka o wee dị ka amara si dị, ka nkwa ahụ wee guzosie ike n'ebe mkpụrụ ahụ niile nọ. Ọ bụghị naanị ndị sitere n'iwu ahụ, kama ọ bụkwa ndị sitere n'okwukwe Abraham, onye bụ nna anyị niile. Dịka e deworo ya n'akwụkwọ nsọ sị, nna nke ọtụtụ mba ka m meworo gị, n'iru onye o kwere bụ Chineke, onye na-eme ndị nwụrụ anwụ ka ha dị ndụ, onye na-akpọkwa ihe na-adịghị dịka asị na ha dị. Nke a bụ okwu Onyenwe anyị. Anyị ga-akwado ịnụ ozi ọma na okwuchukwu site n'ịbụ abụ 129. The Holy Gospel of our Lord Jesus Christ, according to John. John chapter 3, beginning at verse 1. Now there was a Pharisee, a man named Nicodemus, who was a member of the Jewish ruling council. He came to Jesus at night and said, "Rabbi, we know that you are a teacher who has come from God, for no one could perform the signs you are doing if God were not with them." Jesus replied, "Very truly I tell you, no one can see the kingdom of God unless they are born again." "How can someone be born when they are old?" Nicodemus asked. "Surely they cannot enter a second time into their mother's womb to be born." Jesus answered, "Very truly I tell you, no one can enter the kingdom of God unless they are born of water and the Spirit. Flesh gives birth to flesh, but the Spirit gives birth to spirit. You should not be surprised at my saying, 'You must be born again.' The wind blows wherever it pleases. You hear its sound, but you cannot tell where it comes from or where it is going. So it is with everyone born of the flesh." "How can this be?" Nicodemus asked. "You are Israel's teacher," said Jesus, "and do you not understand these things? Very truly I tell you, we speak of what we know
and we testify to what we have seen. But still you people do not accept our testimony. I have spoken to you of earthly things, and you do not believe. How then will you believe if I speak of heavenly things? No one has ever gone into heaven except the one who came from heaven, the Son of Man. Just as Moses lifted up the snakes in the wilderness, so the man must be lifted up, that everyone who believes may have eternal life in him. For God so loved the world that he gave his one and only Son, that whoever believes in him shall not perish but have eternal life. For God did not send his Son into the world to condemn the world, but to save the world through him. The word of the Lord. Chineke were m Jizọs were ngwa ọrụ ka m mee ka uche gị si chọọ nye m amara hiri nne iji kwupụta okwu gị dịka o si kwesị nye anyị niile amara ịnụ wee nụta ndụ ọ bụghị amamikpe site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Kanadala. I welcome all of you in the name of the Lord. Thank you for being here. Today should be one of my great days of preaching about being born again, receiving Jesus as the only way, the truth, and the light. It should be my day of lifting Jesus up. For this one shall be lifted up, that he may draw men and women unto himself. I should be preaching from St. John's Gospel, chapter 3. For God so loved the world, that he gave his only begotten Son, to the end that all that believe in him should not perish, but have everlasting life. I have read all of that, but something else is on my mind this morning. Something else is on my mind. So I pray the collect for Ash Wednesday. Please bow with me as we pray this prayer again. We prayed it before. I pray it again. Almighty and everlasting God, you hate nothing that you have made, and you forgive the sins of all that are repentant. Create and make in us new and contrite hearts, that we, worthily lamenting and acknowledging our sins and wretchedness, may obtain of you, the God of all mercy, perfect remission and forgiveness through Jesus Christ our Lord, who lives and reigns with you and the Holy Spirit, one God, forever and ever. Amen. Beloved, there comes a time in the life of a Christian when the temptation to ask questions, why, what, how, where, who, when, becomes irresistible. There comes a time in the life of a Christian when the temptation to ask, why me, is irresistible. Why did it happen that way?
What went wrong? Where did I miss it? Now, at such times, nothing seems to make sense. And the child of God is desperate for answers. The child of God wants to make sense of the confusion, of the chaos, of the vanity, of the helplessness and hopelessness of the situation that he now faces. This individual Christian is asking, where do I go from here? What is this I'm looking at? Why is it this way and not the way I expected? Now, because our fellow human beings are as confused as we are, we don't address such questions to them. And even if we do address our questions to them, we are not expecting them to help us because they are also as confused and as helpless as we are. Why? What? How? When? Who? What's going on? In our anger and frustration, in our confusion and inability to find the answer that we are looking for, we now direct our aggression to God and say, God, why? God, why did you let this happen to me? God, how can you stay there and watch this going on? God, how? I thought you told me that when I become your child, things will go my way. Things will go the way I want. But God, why? You promised. God, what is going on? There comes a time in the life of the Christian when we just need answers now. We need it desperately. God this, God that, God, but the other one. Question upon question upon question. Beloved, this is all good. It's good to ask questions. We need to ask questions. When the going is getting so tough, when things we expected are not happening, when the things we were not expecting begin to happen, then we need to ask questions and say, why, God? Why? How do I get out of this? It's good to ask questions. And quite frankly, God does not get us. God does not kill us or destroy us because we ask questions. In fact, because of the wonderful Father, the caring Father He is, God is willing, He is able, He is ready to answer our questions when we ask them sincerely and we wait for Him to answer. Here lies the problem. The danger we face as Christians who ask questions, the danger we face does not lie in the questions we ask, or even the fact that we are addressing our questions to God in anger because of our current situation. The danger that we face lies in asking that question and not having the patience to wait for God's answer. The enemy of our souls, Satan, the devil, the enemy who has come to kill, to destroy, and to steal from us, he is waiting for every opportunity to derail our focus on God. And so when we ask why, the devil who wants to destroy our relationship with God gives us a quicker answer than God would give us. And therefore, he puts a wedge between us and our God, and we are the worse for it. Are we together so far? Yes. So, when you ask the next question, and you're asking God, why is it this way and not that way? God, why did this one happen and not the other one that I expected? Why did I go for this interview and I didn't get the job I expected to get? Why is it that I have put in every effort in my marriage and it's not working? Why is it that my spouse, I have done everything I can to make him or her love me and she's not? Why? Good question.
When you ask that question, whatever it is on your mind, why is it that this child, I have prayed for this child, I have fasted for this child, and he is still rebelling against the family? Why? One of my friends had a son that was acting so badly. And he had done everything he could to make sure that this child was doing the right thing, was living right. And after all that he could do, and this boy was still behaving irrationally and against the family everywhere. He's scattering things, stealing here, doing that, and all that. Instead of waiting for God to answer the why, the devil gave him an answer. You know why your son is acting like this? He is not your blood. Your wife got him from another place. You see how the devil now ropes in the wife, and then there is kata in the family, because now he is accusing his wife. This kind of character does not exist in my family, does not exist even in your own family. Where did you get this child? And the problem is exacerbated, is made even double. And then the wife shoots back and says, when you were, and then the matter is even bigger. When you ask the next question, please don't let the devil give you the answer. Wait for God's answer, because God is able, God is willing, God is ready to give you the answer. There was another woman whose son died. And then she began to ask God, God, why? But where were you? You promised me that this my only son will live. Where were you when my son died? Where were you? God, you are very unfaithful. God, I hate you. God, you took my son. Where were you? And God latched on that question. Where were you, God, when my son died? And then that woman, thankfully, she did not let the devil answer the question. The devil has said to her, well, God hates you, that's why your son died. God doesn't love you again, that's why your son died. No, she wouldn't believe that, because she has been so long with God that she knew that God wouldn't hate her. And so in the silence of her heart, God dropped it and said to her, in the same place I was when my own son died, when my own son was crucified, when my own son was given a raw deal, that's where I still am now that your son has died. So 1-1, your own son died, my son died, so onye loser. We are all in the same boat. And that was the thing that calmed the woman down. So back to our questions. So a time comes in the life of a Christian when there is need to ask why, and then when you ask why and you are looking God in the face and asking God why, to wait and say to God, I'm listening. Tell me what you did with my son. Tell me what you did when this happened or when that happened. Where were you? If you listen to what the psalmist said in Psalm 46 verse 10, Psalm number 46 and verse 10. That psalm in verse 46 verse 10 says, be still and know that I am God. I will be exalted among the nations. I will be exalted in the earth. If you are willing and able to be still, you will know even in that dark tunnel, you will know even in that situation that you cannot understand, you will know that He alone is God. Amen. Amen. The psalmist was a human being like us. And there arose such a time of confusion, a time of chaos, a time of need for answers in his own life.
Mgbe ọ gbajiri dọrọ for this psalmist, he began to ask the question. In verse 20, in Psalm number 121, where we sang very beautifully, the psalmist is saying, I will look up to the hills. From where does my help come? That is where the problem is. The man is in crisis. He has problems. In fact, the theologians call this psalm a psalm of ascent. The man is on a journey. He wants to go to Jerusalem. And between where he is and where Jerusalem is, there are hills, there are ups and downs, there are obstacles, there are dry places where there is no shade, where the sun will have to hit him hard. So how do I go from here to that Jerusalem, is what he is asking. Because there are dangers on the way. Because there are thorns and thistles, there are slippery places, there are very dry places on this road that I'm going through. How do I get there? In this song of ascent, the psalmist is on a journey just like you and I are on a journey. And there is need for us to know how we get from here to where we are going. There is need for us to know why God has allowed things to be the way they are. And so we are full of questions, like the psalmist was full of questions. There is confusion, there is chaos, uncertainty. Things that have never happened before are happening. I am in trouble. So where do I go from here? Cries the Christian. The man says, I lift up my eyes to the hills. Where does the help I need at this moment come from? When coronavirus is on the rampage, spreading throughout the world, and has just arrived Maryland, Montgomery, here in Maryland, where does my help come from? When my brother who sat with me in the pew last Sunday gets home and drops dead, and I'm asking for questions, I'm asking for answers, I say, God, where does my help come? How do I deal with this? When my hometown has become a killing field for the Fulani headsman, and they are taking my land, and if I speak, they will shoot and kill me. They're burning my churches. They're sacking whole villages. And I'm full of question. God, where does my help come from? When my brothers and sisters can no longer trust me to do a good election in church, where does my help come from? When we can no longer travel safely from Onitsha to Lagos to do business the way we used to do, what we find are cars and buses whose occupants have been destroyed and killed and blood shed. Is what we see. So where will my help come from? And we can multiply the question: when my children rebel against me and my spouse does not respond or respect me anymore, when my family life is in shambles, where does my help come from? When everyone around me hates my guts, everything that comes out of my mouth makes them angrier than they were before, where does my help come from? When it seems that everything in the world is against me now, where does my help come from? Well, I'm glad you asked. My advice to you is the same thing that the psalmist said: be still, and you will know that God is God. Be still, and you will know very soon that this God is your God. Forever and ever, he will be your guide. The psalmist
did not want to listen to the devil or whatever suggestions he might come up with to derail his focus on God. He knew that it was God he was asking the question to, and he was going to look unto God for an answer to that question. He was not going to allow anybody else answer that question for him. So quickly in verse 2 of Psalm 121, after he had asked the question, I will look up to the hills, from where comes my help? Quickly he responds to himself, tells his heart, my help comes from the Lord, the maker of heaven and earth. My help comes from God, from the Lord, the omnipotent, omniscient, and omnipresent one, the one who is eternal, the one who created heaven and earth. It is from him that I am looking for help. So why is God qualified to give me the help that I need? God is the one that can give me the help that I need because he is the one that never sleeps. He remains awake even when the whole world goes to sleep. So he sees everything. He knows where I am standing. He knows that I am in trouble. He knows that the problems are all over me. Therefore, I depend on him. He is the only one that knows. He knows those nights when I cannot go to sleep. When I will lie in my bed and ask God, tell me what is going on. He's the only one awake that time. My wife is asleep. My children are asleep. My friends don't understand. My help comes from the Lord, the omnipotent one, who is all-powerful, the Almighty, the one who is, who was, and who will ever be. Inyakam gesinaka Jehovah bia onye mewore eluigwe n'ụwa ọ dịghị ihe rara ya ahụ n'omume. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. My help comes from God. When I am on that slippery path, when nobody else understands me or agrees with me, when everybody else seems to be against me, the only one that is not asleep, that does not fall asleep, that does not even feel like sleeping, is the one to whom I look for my help. On those dangerous roads of life, he is the one that protects me. Verse 4 of that psalm will tell you that. On those desert roads where there is no shade, he will be your shelter, your shade at your right hand. On life's dangerous road where evil reigns riot or runs riot in that place, he will be the one that preserves me. And even if I die in the process of this travel, my soul will not be hurt. He will preserve me forever and ever. I would like us to be still and know that God is God. As my brother will read that psalm for us quietly, Psalm 121, verses 1 to the end. I lift up my eyes to the mountains. Where does my help come from? My help comes from the Lord, the maker of heaven and earth. He will not let your foot slip. No, he will not let your foot slip. He who watches over you will not slumber. Indeed, he who watches over Israel will neither slumber nor sleep. The Lord watches over you. The Lord is your shade. The Lord right watches hand. over you, Christian, in all your questions, Christian brother, Christian sister. The Lord is watching over you. Even if my brother is dead, the Lord is watching over him. Gives me some comfort, yeah? The sun will not harm you by day. No. Nor the moon by night. No. The Lord will keep you from all harm. He will watch over your life. The Lord will watch over your coming and going, both now and forevermore. The Lord will watch your coming and your going. I said, even if I die in the process,
He will still watch over me. The devil can only destroy this flesh, but my soul, the Lord will preserve. I want us to bow our heads in prayer and think about these things. We are in an era when untold uncertainties are taking place. Things that we never thought were possible. We have people who now give themselves to all kinds of pranks and evil. And when we watch those things, ya na ewute anyị na ọ dị otu a. Anyị a na-achọ ụzọ anyị ga-esi gbapụ. The Lord who does not sleep, who does not slumber. Ọ dịghị ehi ụra, ọ dịghị atụ ụra. In other words, ọ dịghị eru ụra ma ikpe oru oche ike gwụcha gị otu a. Ga-akpụla gị ekwe otu a, ya ngwụrụ akpụgha gị. Jesus anaghị ehi ụra like that. He does not slumber. He is watching over you and over me. He will not allow us, our feet to be moved. He will not let us be moved. That is why the psalmist, in writing Psalm 27, hear what he says. Psalm 27, bro. Please, it's still in the mood of prayer. Let's read that. Psalm 27. Read from verse 1. I'll tell you where to stop. The Lord is my light and my salvation. The Lord is my light and my salvation. Whom shall I fear? No. The Lord is the stronghold of my life. Of whom? Of whom shall I be afraid? When the wicked advance against me to devour me, it is my enemies and my foes who will stumble and fall. Yes. Though an army besiege me, my heart will not fear. Though war break out against me, even then I will be confident. One thing I ask from the Lord, this only do I seek, that I may dwell in the house of the Lord all the days of my life, to gaze on the beauty of the Lord and to seek him in his temple. Thank you. Stop there, brother. You see, all these things will happen. Agakwa gaka n'ihu n'azụ. Ekwensu ga-agba ụja. But onye dịrị akwụkwọ sị, the Lord is my light and my salvation. Onye ka m ga-atụ oke egwu. Even if war rises up against me, he says, in this will I be confident. Ihe karịsịrị m mkpa bụ na m ga-anọgide n'ime Chineke. Na-ele ya anya n'ime ụlọ nsọ ya. Because you see, when these evil things begin to happen, when the devil begins to charge at us, the temptation is to run away, thinking that if we run away from God, then we'll be safer. The devil would suggest that you go to the Dibia or to Biala, Nigeria, go and consult the oracles so you can be saved. That's the way the devil operates. Trying to drive a wedge between you and your God. But this man says, one thing I desire, and that I will pursue, that I may dwell in the house of the Lord, that I may inquire. Inquire means, that I may inquire in his temple. My conclusion is, when the devil begins to attack us, may God help us to run closer into God. May our own one thing be the same one thing that the psalmist was looking for. He says, one thing have I desired, and that I will seek after. I will seek after something. When you seek after, you're seeking for something that is hidden, something that is almost slipping away from your hands. You're looking for it desperately. He says, one thing I seek after, one thing I desire, one thing I seek after is that I may dwell. All of you say dwell. I want to dwell.
in the presence of God, in the house of God, so that I may be looking at him and he'll be looking at me. And when that is the case, the devil has lost the battle. Mine one, mine didn't. I know like what Jesus anya. Oh God, ma. Okuya wa 184, eh? Kai born abba. Abba 184. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Ngwa na anyị guzoro ọtọ ka anyị sata page 12 n'usoro oriri nsọ anyị ka anyị mesie okwukwe anyị ike site n'ịgụ okwukwe nke Naịsia. Ọ dị na page 12 n'usoro oriri nsọ anyị, biko leba ya anya. Mmadụ niile anyị Chineke
Ka anyị kpere Chineke. N'ime ekpere anyị taa, anyị ga-ekele Chineke nnukwu ekele n'ihi amara na nnọnyere ya, n'ihi ịhụnanya na obi ebere ya nke o ji n'ebe anyị nọ. It is only of God's mercies that we are not consumed. If everything were left for Satan, he will come in and destroy all of us at one time. But God has not given him that opportunity or that time, so we give God praise. Let us praise him for there's so many good things we remember that God does for us. Day by day by day by day. As we go through each day, we can see God's hands at work in our lives. My prayer is that God will make us grateful people who love God so much that nothing that happens to us will even begin to suggest that God doesn't like us anymore. That will be the devil speaking. Whenever you hear this is happening because God has abandoned you, God doesn't like you, God did that or God did that, know that that is the voice of the devil, and never you pay heed to that voice. Because I believe with all my heart that you'll be worse off when you leave the presence of God and begin to believe the lies of the devil. So in spite of all that is going on around us, God is good. Chineke anyị dị mma. O kwesịrị chi a na-eto eto, o kwesịrị onye a na-agọzi agọzi, o kwesịrị onye a na-aja mma. So in the midst of our troubles and in the midst of our questions, let us give him thanks from the bottom of our hearts that we're able to gather today. As a matter of fact, ọwụrụ na ekwensu amara na mgbe ọbụla obiri anya aka na mgbe ọ na-agụsi anya agụ ike ịbịa n'ihu Chineke, ọ gaghị na-eme nzuzu ọ na-eme. When he touches our hearts and touches our lives and brings us to a place of brokenness, that is when we are closer to God. So let us thank God. Oh, here, akwụkwọ nsọ ji si anyị ya dị mma dị njọ, anyị nọrọ n'ekele, anyị jide ekele na Chineke anyị dị mma. Mgbe anyị na-ekele Chineke ekele, ọ gaghị ehi anyị ebela akwa n'ihi David.
ọ gaghị ehi anya echeala ezinụlọ ya Ogechi na Morris na mama Ogechi ndị nọ n'iru uju ugbu a. Ekpere anyị bụ ka mgbe ha na-ajụ Chineke ajụjụ, Chineke gịnị mere, ka Chineke nye ha amara, nye ha mmụọ ichere ka ha nụ ihe Chineke na-agwa, ka ha ghara ikwere ụgha ekwensu na aghara. Ya doo ha anya na David nọ n'ebe ka mma ugbu a. Ọ bụ eziokwu obula anyị ụzọ gajewe, bet igwe niile gaje n'ụzọ. Igwe niile gaje n'ụzọ. And it is our joy, because dust we are, and to dust we shall return. Our Father, we pray that you will comfort all your children who are mourning at this time. We pray especially for our dear sister Ogechi, our little son Morris, and Ogechi's mother, who are distraught at this time, who are devastated by this sudden event. We pray for the Umubo community, the Onitsha community. We pray for All Saints Igbo Anglican Church. We pray for David's friends who are still full of questions concerning what happened to him. We pray that everyone will be still and know that you are still God. In the name of Jesus. Amen. We will also pray for all our brothers and sisters whom we remember in prayers every Sunday. Georgina and Charles Wandigo, Regina and Joko, Ngozi Okezie, Vincent Aharotu, Celestina Onhanaja, Chomo Keke, Benson Mwogu, Adeline and Amelechi, Chidima Egwim, Obi Eke, Georgiana Wagu, Reverend Daniel Yenusa, Josephine Iwanyanwu, Jesse Nwosu, Moses Nadora Aharotu, Sylvanus Nwosu, Felix na Patience Oru, Ndukwu Okonko, Ijuru Uzoma, Chiemezie Naji, Christian Joko, Christopher Nwachukwu, Onyekwere Ndukwe, Donald Nwosu, Kingsley Ogbunigwe, Christiana Chukwunyere, Thomas Nwachukwu, ka anyị kelekwa Chineke n'ihi ndị a niile na-arịọ Chineke amara ịnapụta ha n'ọrịa ha n'otu ọrịa ha niile. Ka anyị were otu aka ahụ cheta ndị niile lara ala n'ime Jizọs. Nwanne anyị nwaanyị bụ Lilian Ikeme, onye anyị nọrọ na-ekpere ekpere ka Chineke gwọọ ya nrịanrịa, ma ọ masịla Chineke ịkpọrọ Lilian nye onwe ya. Lillian has succumbed to her illness. We thank God that she's in a better place now. We pray also for the families of Lady Christiana Ugoji, Ezinne Janet Nwachukwu, Ezinne Evelyn Njoko, both aunties of Chidimma Nwosu, Ezinne Mercy Ogbuokiri, Chief Ato Nwankwo, and of course our brother David Nwachukwu. These are people who have gone to be with the Lord, and they now belong to the church triumphant, where there will be no more sorrow, no more pain, where they sing praise to God day and night forever.
one of these days, one of these glorious days, it will be our turn to join them. And it is nothing sad. It is something that happens that will usher us into the presence of God. And so we give God praise for these are our brethren. But we pray for their families, especially those who are mourning their loss. Those whose lives will be changed. Ọ dị ndị ndụ ha ga-agbanwe n'ihi ọnwụ ndị a. N'ihi na o nwere ndị si n'aka ndị a na-eriju afọ. Ele anyị ugbu a ha na-anọkwaghị nri agaghị adịkwa. Ka Chineke gboro ndị ahụ mkpa nye ha nri n'aha Jizọs. David nara support the church financially and otherwise. We are losing that support now. We are praying that God will send that support to us from another source in the name of Jesus. Amen. Just as God provides for his family too. Onye nwe anyị na-arara ụmụ gị ndị a na-etinye n'aka gị na-ekele gị n'ihi ndụ ha biri n'ụwa a na-ekelekwa gị n'ihi na ọ masịla gị ịkpọrọ ha nye onwe gị ma anyị na-arịọ n'isi ndị niile ha hapụrụ n'azụ ezinụlọ ha dị iche iche ndị nwunye na ndị di ha na ndị ụmụ ha Chineke biko kasie ha obi anyị arịọ n'aha Jizọs. Mgbe ha na-ebe akwa Chineke ekwela ka ha bebigo akwa oke dịka ndị na-enweghị olileanya kama ka ha mara na ọnwụ omejemeje na onye ọbụla bụ mmadụ dị ndụ aghaghị idetu ọnwụ ire. Arịrịọ anyị bụ tupu anyị anwụọ ka anyị gbaba n'ime Jizọs nọrọ n'ime ya nwụọ n'ime ya n'ihi na ọ ya ka mma ịnọ n'ime Jizọs nwụọ n'ime Jizọs ka mma ọ bụ ya ka mma ịnọ n'ime Jizọs gbaba n'ime Jizọs ka mma ọ bụ ya ka mma. Ka anyị kpee ekpere cheta ndị niile na-eme emume birthday ha n'ime izu a. Anyị na-echeta Noel Njọkụ, Adrian Ụkanwa, Chidimma Ụkọma, Chidimma Ụkọma, Lucy Okeke, Uche Njọkụ, Simon Njọkụ. Biko onwe ndị ọzọ ị maara ka anyị tinye aha ha ka Chineke anyị tụkwasịrị ụmụ ya ndị a ndụ n'elu ndụ ahụike n'elu ahụike ka afọ ọhụrụ nke ndụ ha banyere bụrụ afọ ga-aka mma karịa afọ ndị nke gara aga. Anyị arịọ n'aha Jizọs. Ka anyị chetakwa ezinụlọ niile nọ n'ime nzukọ Kraịst a, di na nwunye maọbụ ndị na-enweghị di maọbụ ndị na-enweghị nwunye, ndị nọ n'etiti anyị ka Chineke anyị bụrụ ha ihe niile n'ime ihe niile. Ọ bụ na ụmụ ndị nne na nna ha na-anọkwaghị ka Chineke bụrụ ha ihe niile n'ime ihe niile. Ka onye nwe anyị metụ ha niile aka n'ụzọ pụrụ iche na ha ga-ama na Chineke nọnyere ha. Ka ọ ga-abụ n'ikpeazụ anyị niile abụrụ ndị nketa alaeze ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị rara onwe anyị tinye n'aka Chineke n'ụbọchị ndị a virus a kpọrọ aha na-agagharị, coronavirus. Arịrịọ anyị bụ ka onye ọbụla n'ime anyị ka Jizọs were mbọ ọbara ya gbaa anyị niile gburugburu ebe ọbụla anyị na-aga, ma anyị nọ n'ọrụ, ma anyị nọ n'ụlọ, ma anyị nọ n'ụzọ, ka coronavirus ghara ịhụ anyị. Anyị arịọ n'aha Jizọs. Anyị amaghị coronavirus amaghị anyị. Ya dịrị anyị otu ahụ n'aha Jizọs. Gọzie ụmụ gị ndị niile na-agbagharị ugbu a na-achọ otu a ga-eme banyere ya ma ọrịa. Biko gwọọ ha niile bụ ndị ọrịa nwetara, ndị na-arịa ọrịa n'ụzọ ndị ọzọ dị iche iche.
kwee ka ọchịchọ niile nke ekwensu daa n'ala ghara imezu bụ ịla ndụ ndị mmadụ n'iyi ka ọ wụrụ onye rịacha ya agbake otuto na nsọpụrụ esi otu a dịrị naanị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị na-arịọrakwa obodo anyị bụ Naijiria tụmadị ala Igbo na-etinye n'aka gị na-arịọ ka ị gbara ụmụ gị ọgụ ndị na-enweghị ike ịlụrụ onwe ha ọgụ. Olekwana ihe anyị ga-ekwu? Who will be our help when somebody who was number 4 in an election is now given the realms of affairs in Imo State? Onye ka anyị ji jụ? Onye ka anyị ga-complainer? Ọ bụ naanị gị. Anyị na-asị gị were ọnọdụ kwee ka uche gị mezuo n'ala Igbo n'aha Jizọs. Kwee ka uche gị mezuo n'ala Imo steeti, n'ala Abia steeti, n'ala Enugu steeti, n'ala Anambra steeti, ka ha niile bụ ala Igbo niile, Ebonyi steeti, ka uche gị mezuo n'aha Jizọs. Chụpụ omenala niile na-ezighị ezi ya na ikpere arụsị. Kwee ka ha ghara ịgba mgbọrọgwụ n'ala Igbo. Anyị arịọ n'aha Jizọs. Otuto na nsọpụrụ ya ga-emesịa bụrụ nke gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko o nwezie ihe dị gị n'obi ị chọrọ ịrịọ Chineke, ugbu a ka ị ga-eme ya. Otu nwanne anyị nwoke bụ nwa anyị jiri cheki gbara ọkpụrụkpụ si na Chineke amara na ihe dị ya mkpa maọbụ ihe ya kwa enye onyinye a maọbụ ihe ya kwa arịọ ka anyị cheta ya n'ekpere. Ya mere anyị na-arịọra nwa Chineke a ebe ọbụla ọ nọ na ije ozi ya na ịrụ ọrụ ya na ebumnuche ya niile nke dị mma, ka Chineke anyị mezuoro ya dịka uche nsọ Chineke banyere ya si dị. Anyị arịọ n'aha Jizọs. Ka Chineke lekwasị nwa okorobịa anya, kwee ka ọ gbagide mgbọrọgwụ n'ime Kraịst, ghara isi na ụkpụrụ nne na nna tọrọ ya n'ime Jizọs pụọ, kama ka ọ nọgide n'ime ya, too n'ime ya, lụọ nwaanyị n'ime ya, mụọ ọmụmụ n'ime ya. Ka otuto na nsọpụrụ wee si n'aka nwatakịrị a na-adịrị Chineke anyị mgbe niile. Anyị ji ya na-emere ihe mgbakwasị ụkwụ, na-emere ihe nlereanya, na-echeta ụmụ anyị ndị ọzọ niile ndị nọ n'ebe dị iche iche na-arụ ọrụ. Onye nwe anyị tinye ya n'ime obi ha icheta na ebe a bụ home church ha, ka ha gaa elu gaa ala, kpaa ego elu kpaa ala, sọpọtụ chọọchị ebe ha nọ, ka ha chetakwa na Agaracha must come back home. Ka ha na-echeta na ha ga-ewelata ụfọdụ n'ime ihe iji gọzie ha iji wuo nzukọ Kraịst n'ebe a. Gọziere anyị ụmụ anyị ndị na-achọ ọrụ, biko nye ha ọrụ. Ndị nwere ọrụ, biko nye ha ike na ume ha ga-eji rụọ ya nke ọma, chọta amara n'ihu ndị ahụ nyere ha ọrụ. Otuto na nsọpụrụ ya ga-abụ nke gị ma emesịa, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi butegharị anyị n'iru gị n'ọgbọ. Gị ekwere m kwasị na mgbe mmadụ abụọ maọbụ karịa otu ahụ zukọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị rịọkọ amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ inyere anyị niile mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ngwa na anyị bilite n'ọtọ, nyerịta n'onwe anyị ekele udo. Ka anyị nyerịta n'onwe anyị ekele udo. Nyerịta na ekele udo, ekele udo, nyerịta na ekele udo. O na-asọla aka, nyerịta na ekele udo, ekele udo, nyerịta na ekele udo. O na-asọla aka, nyerịta na ekele udo, ekele udo, nyerịta na ekele udo. O na-asọla aka, nyerịta na ekele udo, ekele udo,
derita na-ekeludo una solaka derita na-ekeludo ekeludo derita na-ekeludo una solaka derita na-ekeludo ekeludo derita na-ekeludo una solaka. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Thank you. Unu asọla ka adịghị Ebola na-abịa ebe a. No coronavirus in my church. The Makaino Donala, thank you. Thank you very much. Thank you very much. Let's sit down. Ekelela mmadụ niile ndị nwere ike ịbịa soro anyị na nzukọ keta. Nwere onye ọhụụ nọ n'etiti anyị. Anyone that is coming with us for the first time, please let's see your hand so we can greet you. Anyone, this is your first time of coming to All Saints? We want to say hello to you in a special way. Okay, we're all old-timers. God bless you. Thanks for being here. And for those of you who haven't been here for 2-3 weeks, we see you and we are welcoming you in the name of the Lord. Amen? Welcome. By now, all of us have heard what happened to us last Sunday night. For me, it has been a very painful journey. If you sit or stand where I stand or sit where I sit, I don't know about you, but you will feel like you lost your own child. You may be older than me. You may be smarter than me, you may be more educated than myself, but if you're a member of this church, I see you as my son, as my daughter. And when you are in pain, I am in pain as well. And when you are crying, I am crying as well. So, urani ihe nwuta, ni ihe gbagwojuru anya ịnụ na David Shiringa alarụ ụlọ ya na Sunday gara aga. Ọ nọbaghachi ruo Monday. Most of us have gone there to see his wife and child and mother-in-law. And some of us will keep going and keep going and keep going. Anọ m na ụmụ nwaanyị anyị agbasa church. Ụfọdụ n'ime ha ga-aga ga-anọnyere ya n'ehihie. That is a very good thing. On Friday, and please, my fellow leaders, I'm sorry I didn't tell you this, but Friday, this coming Friday, Onyo Ulo Metronobi Israel, we will all go there as a church, whoever can. So, Anna Mario, our brothers and sisters, in the here na our WhatsApp page, please. Ask Noel or Chidi or any of those our brothers, Samu Wahemo, Jasper. Ask them the Chidi. Get us the address and put it and post the address of that house in our WhatsApp page. 7 o'clock on Friday evening. We are going there as a church. Anybody who will be able, it's not compulsory that we all be there. In fact, the house will not contain all of us if we all get there at the same time. Therefore, if it's only the leaders, if it's only the men, the few women, it's quite a distance from here. Let us gather there at 7 p.m. I have already spoken with Ogechi, and she
desires it. She desires that we come as a church to be with her on Friday evening. Biko ina abia inwe ihe nwere ike itinye n'akpa ma ọ bụ ihe that's ihe aṅụ aṅụ na ihe ga-ata. So that we spend some time with her and have a kind of vigil for some hours with her. That's a Friday evening. I believe that will be a way of encouraging her, for her to know that we are with her in her mourning and in her crying. I am using this opportunity also to remind us that we ought to be sharing information about what is going on in our lives. If you are sick, you are going to the hospital, somebody is sick in your family, don't hope that somebody else will tell Okochukwu about it. I want to encourage you to take up your phone, even if it is with the last strength. Just talk to me about it. That last Sunday, I'm a storyteller. My wife will tell you that. That last Sunday, after that meeting we had here, I was really tired. So when we got home, I was sitting in my living room waiting for the meal, the evening meal to come, and I slept off. I was sleeping there. My wife said, so I grabbed something to eat and I fell asleep, and I didn't wake up until after midnight. When I woke up after midnight and I couldn't sleep anymore, I took up my phone and Ogechi had called me around something to 10. I said to myself, well, Chiejela now, maybe after 12 midnight. Why you know it doesn't make sense. And all the time. So I just sent a text. I said, okay, sorry I missed your call. I'll talk to you in the morning. And she got my text and called back immediately before I left my phone. And she was just hysterical over the phone. Calm down, give me mere. David Dimo. Why I'm telling this story is that there are some people who, when such a thing happens, will think, okay, let's keep it quiet. That's the worst thing about it. Cancer, whatever it is, your diabetes, you can hide them, but they won't hide you when the time comes. It is better for you to talk to us. Don't hide it. At least somebody, some of the leaders, let's pray for you. So that everybody will know. That will be okay. But let there be somebody who knows about what you are dealing with and who is praying for you. It's very important. Unless, of course, you don't believe in prayer anymore. But I do with all my heart believe that God answers prayer. David's own situation, they didn't give us any opportunity to pray. It just happened. Chineke ma ihe o jidere ocha. And we yield. We yield to him. Amen? Amen. I said we yield to him. We are not going to quarrel or ask questions. But let's be vigilant. Let's be very, very vigilant. Jesus okay. So let's be vigilant. I call on the senior warden to please come make the announcements.
All praise be to God. Amen. Man. We have quite a few announcements this morning, so please bear with us. The men of All Saints would like to thank all members who brought water and water for adults and snacks for children last week's annual meeting. Also, if you have not picked up your envelope for 2020, they are ready. They have been ready for some time. They are still in the fellowship hall. Please pick them up as soon as possible. The ASIAC Mothers Union will have a meeting after service next Sunday. That's the 18th. The 15th, sorry. The 15th, yes. For a very important update, all who wish to join a Mothers Union must also attend that meeting. The ASIAC women will go to visit our sister, Mrs. Ogechi Nwachukwu, immediately following service today. There will be a critical meeting for all youth members for Sunday, March 29th, to create the calendar for the summer activities, including the college prep seminar, the major trip they normally do every summer, the Youth Sunday, as well as youth leadership in general. A couple of just notes about coronavirus. Of course, we know it's top of the town and it's a concern. We will have our All Saints Health Committee will be giving us an advisory package of some sort next week, as they had promised. But in the meantime, it's important for us to keep calm, listen to experts, and use common sense. Avoid handshakes. If you cough, don't cough into your hands, cough into your shirt or your coat. Wash your hands as much as you can. And if you're sick or don't feel well, stay home. These are common sense things that we can do that will help us and help others around us. But we'll get a more comprehensive advisory from our health committee. We had our annual meeting last week. Congratulations to everyone and thank you to everyone who worked hard and with dedication to put everything together. During the week, I received and was informed of some concerns about the electoral process that took place last week at the annual meeting. In particular, with regard to the senior warden and diocesan delegates elections. Unfortunately, we did not do as good as a job as we could do, a good job of communicating. So much energy was spent on making sure we had these 3 council members that many of our members were not even aware that these other positions were going to be elected during the annual meeting, which it should not have been. And actually, in hindsight, we never even had the electoral committee come up to the congregation before the meeting to say this is what's going to happen. Even though there were ballots, many people did not see what was in those ballots, and those nomination forms were available, but unless you had an idea, you would not even see it. So we didn't do a good enough job. And it's important that the congregation is the loudest voice when it comes to its own leadership, our leadership. We serve, all of us that serve at the behest of our members, and we must never forget that or take that for granted. I've said this before, that when I was a child, I spoke and thought and reasoned as a child. When I grew up, I put away childish things. As we continue to grow as a congregation, it's important that now more than ever we recognize and we regularize our operations for all these functions and take them very seriously. We must always do the right thing, no matter who is for or against. In consultation with the priest, I
pleaded with the electoral committee and asked them to reconvene and to reopen the nominations for both senior warden and diocesan delegate positions in order to allow any member who wants to make additional nominations for these positions to do so. I'm hearing shock. And some may see this as unnecessary, but I think it's important out of the abundance of caution and transparency that we must. So let me call Mr. Roberts, if he's here. Okay, please, your committee, come up and tell us how we move forward with this process. All praise be to God. Hello to all. As the senior warden has just explained, we have some issues with the election last Sunday, and we've seen what have gone wrong. We have cleaned it up, we have changed the processes and the procedures, and this will not happen again. For now, for this year's election, as he has just explained, the senior warden position and the delegate, assistant delegate position is going to be reopened as we speak. So anybody who wants to nominate anybody in addition to what we have already, should please see me right away after church, and I'll take your name and get you a form to fill for whomever you want to nominate. And we'll give you 2 weeks from today to nominate anybody. On March 22nd, we are going to have another election for these 2 positions to notify what we have done last Sunday. And at that time, we will inaugurate the new members to the council, as well as the delegate, the assistant delegate, and the senior voting positions. If anybody wants a form to nominate, the forms are ready. We have it in our possession, and we can give to anybody who raises up his hand or her hand to nominate anybody. Please. Yes, for those 2 positions. They're going to be added to it. No, don't use that word. No. Thank you, Mr. Roberts. That's enough. Thank you. Can we just look up here, please? Listen very carefully. Quiet. Can you listen to me, please? It's really unfortunate that we have to do this, but it is necessary that we do it. Because ọ dịghị mma onye gị lee achụgha mmụọ ya fụda ya sị gị shinye mmụọ gị la amadụ ọchịchị mmụọ ya hafụ mmụọ achụgha sọ gị nwa onye shinyezi mmụọ. In other words, apụtaghị gbuo otu ahụ a chọrọ igbu mmụọ. That will not happen in this church anymore. And we have fought the battles when we did. If you think that we have offended you, we are sorry for the misunderstanding that went on.
the senior warden position, the delegate and the alternate are now open. Onwonya ha chọrọ ewu senior warden. Aina echetaha. Let that person now be nominated. Remember, there is a process. When you nominate somebody, listen very carefully, this is important. When you nominate somebody, you will find another member in good standing to support your nomination. Acknowledge? You yourself must be a member in good standing. Then you will find somebody who is a member in good standing to support your nomination for that position. And then the form will come to us. And the nominee, yes, must have agreed with the nomination. For instance, if you want to nominate me for senior warden, you will come to me. I agree. I'm senior warden. Then I chose a third person who will support that nomination before it is a valid nomination. After that, that nomination will then come to me for endorsement. Mama chọrọ agaghị m sign. Ga-ewela hụrụ ndị chọọchị. Ndị chọọchị ekwesịghị chịwa ga-achịwa. Because it all depends on who I approve. Yes, Iwuru Choriwu Senior Warden, you must have been here with us for 2 years at least. Gachiwu delegate or alternate, you must have been with us for at least 2 years. And we have agreed as a church that we want to be, at least for now, an independent Anglican church related to the Diocese of Washington, which is the Anglican diocese in this area. Period. Not on my watch. Ho-ha. Ya me chori pe kana. Enwere kana. Even na so anyị nga enwere kana. Gawa ebe ahụ. Adi okwu look at the. That's what I want to say, please, so that we will not keep revisiting this matter over and over again. So on the Mr. Robert, 22nd of this month, we're going to have another sub-election to make sure that we get the right senior warden, the right senior warden and the right delegates. So make your nominations and let me have them, okay? Then I continue service. Biko ụkọchukwu eweliwe Adịghị iwe dị. iwe onye isi anyị agbula agwụjishi ha abịa ọzọ biko orubere kootu aha na onye gịlị ya chụwa mmụọ yele eshi mmụọ nwaanyị na-amụ nwa asụ uru ọla emeghe ụmụ agbọghọ ọjọọ agadi nwaanyị ọ wụ ile Igbo. Senior Warden Emene expressed here that the process was not well done. I think I may accept. I think when reject senior warden I don't think anybody here. If we as an elder, I don't think area when here. But observations were made and reported to you people. Senior warden. After all, I'm an election the delegate. I'm properly. But the name of the senior warden was on the ballot. But in the electoral committee, that's issue. Somebody observed it. I had log here before, and I don't think about them again. And him going to happen, and those of one of the people who has car a logo church here. And I got my quick logo church again. I think he may be brainy. It's another big election about community on a obuto. Bikoni, on your last Layobia, no fellowship muchileke. And when he may be maybe always in because Conyola Melayobia and Mekuya or two Nujukuya Desica and met an election more. I do a natural car, senior warden warrior. I don't think anybody wanted that impression awareness. Good, they won it. Because my opportunity here.
Chinagwa the announcement maka health committee in the coronavirus. I am a committee and a function, but I got functioning now. Because here are none of our emergency. If we don't realize it, we have to realize it. Ndili news, Igbo news. The experts who go here basara here basara, but in the fake news, and the social news, we have what's there about so to any bleaching or to a book coronavirus. Because now every man here the time when experts here, and I'm going to say I'm going to 3 big leaders here. I'm going to Dr. Esther Mogu. I'm going to Christian, Dr. Christian. I'm going to Dr. Eunice Okoro. These are the 3 co-chairpersons I'm going to. Because all my again will meet in tab because of Omwani JB Gileda when you dear I get when teleconference, I will standard precautionary measures. I get them in the church. Can they man all this fake news when we should come away, polish him or anything? Because no here, Otoja do always very serious issue in our community. And I a fellowship I now not together and Belile. I'm going to go in my Gabriel China, I got China. But the woman also says, no, my son didn't have taxi on a trouble, didn't have on a trouble. Do you know that? Or you should be aware, when you're running a taxi when he came to white man on a taxi, I'm not going to coronavirus. So I get take precautionary measures because all what told you there, I get the galling the why I get meeting me, Chabiko. I got in when like a human, or reading so about 212. 212.
readings of page number 24. Usoro readings of page 24. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'ụtụtụ mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Mgbe ụwa na-agbagwoju anyị anya, mgbe ihe na-esiri anyị ike, mgbe anyị na-aghọtaghị ihe na-aganụ, olee ebe inye aka anyị ga-esi bịa ma ọ bụghị na gị, ezi Chineke anyị kwesịrị ntụkwasị obi? Ya mere, mgbe anyị na-amata nke, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: ekpere Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị, ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie, onye na-ara achịcha n'otu abalị ahụ a raara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ya si, nara n'orikwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu, na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risiri nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụọ, Kraịst ebiliwo, Kraịst abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke,
nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele na otuto anyị nke a mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke. Biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, bunye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Lee anya na peji 29 usoro oriri nsọ. N'etiti peji ahụ ka anyị na-eme emume ịnyawa achịcha. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile na-eketa oke otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala, ọ dị na peji 30. Mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị onye amara, ka anyị si otu a dị arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen.
n'igwe. Ewu mana nke si n'igwe. Number 196.
31. ịhụnanya dị otu a kwesịrị inwe ndụ m niile. Ịhụnanya na-apụghị ịhụ ọnụ. Page 32 n'usoro nri nsọ, dịka onye nzọpụta anyị kụziri anyị, otu a ka anyị na-ekpesị.
page 33. Anyị kelee Chineke mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile. Anyị na-ekele gị n'ihi iwere mgbagharụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-echeduru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị mkpa a chụrụ gị. Zipụ anyị ike nke mmụọ gị ịdị ndụ n'ọrụ gị dị n'otuto na nsọpụrụ. Amen. Keleenụ Chineke n'ihi na ọ dị mma. Ka anyị were nụ ịbụ abụ bịa n'ihu Chineke anyị dịka anyị si eme. Jehovah Jireh, Mawaya, Jehovah Jireh, Jehovah Jireh, I got Mawaya, Jehovah Jireh, Jehovah Jireh, Jehovah Jireh, Jehovah Jireh, Jehovah Jireh, Jehovah Jireh. Mama,
Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Amen. Ka anyị nọdụ n'ala biko. Ọ dị naanị go and bring Chidimma. We have two of our go and bring Chidimma. We have two of our people who are celebrating their birthdays today, so we're going to rejoice with them. Our brother and our little daughter, please come and let us give glory to God for your sake. This week, Chidimma is having her birthday tomorrow, the little girl, one of my favorite little babies in the church. And then my brother Sam, one of my favorite men in the church, even though we don't agree all the time. Hallelujah. Oh, sorry. Then the bar become the church. Hallelujah. Okay, let us sing to welcome the birthday people. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear people. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you. Yeah. May God bless you. May God bless you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear people. Happy birthday to you. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Marco Wida, one of my favorite girls in the church. And she knows the word of God as little as she is. One of my favorite girls in the church. Praise the Lord. How old are you now? 5. You're going to be 5. You are 5 today, right? Tomorrow, right? Oh, when is it? How old will you be tomorrow? 6. 6, okay. Oh, wow. You are getting older than me now. Hallelujah. Praise the Lord. She's 6 now. Okay, and thank God for our brother Sam, who is also celebrating his birthday this week. Amen. We don't want to ask, we don't want to go there. Oh, Christian Egwimkwa. Look when I born. Chris. Hallelujah. He didn't indicate anyway. Adrian is also celebrating. Praise the Lord. So let us thank God for these our birthday people, Chidimma and Sam and all the others who are celebrating this week. Let us pray. Our dear Father, we thank you for all those you have given us to be our companions on this pilgrimage. We thank you for our little girl, Chidimma. Thank you for my brother Sam. Thank you for my brother Chris. Thank you for our son Adrian. And all the others who are celebrating birthdays this week. Beloved Father, we pray that you bless them in their going out and their coming in the name of Jesus. Amen. Father, grant that Chidimma will grow, continue to grow in the fear and nurture of the Lord in the name of Jesus. Amen. Grant, oh God, that brother Sam will be an example of what it means to be a Christian among the people of God. We pray in the name of Jesus. Amen. Faithful Father, grant that this fellowship will continue, whether we're alive or dead, oh God, that we may keep glorifying you all the days of our life. Blessed be your name, mighty God. Thank you for this throng of witnesses who come to be with them at this time. Bless them on this their birthdays, oh God, and grant that the year ahead will be a better year than all the years in the past. Receive all the glory, Father, as you bless your children through Jesus Christ our Lord. Amen. Unto God's gracious care, protection, and keeping we commit you. Unto God's gracious care, protection, and keeping we commit you. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you, be gracious to you.
blessing of God Almighty, Father, Son, and Holy Spirit, be with you now and forevermore. Imela, eze imela, Jehovah, imela, oh, imela, eze imela. Jehovah, anyị na-ekele gị, anyị na-ekele gị. Anyị na-ekele gị, na-asị gị meela, eze imela. Jehova imela o, imela, Jehova imela. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Let us honor God with a moment of silence. Let pin drop and let's hear the pin drop. May the soul of our brother David and the souls of all the faithful departed through the mercy of God rest in perfect peace. Amen. Onye nwe anyị na-enye gị ekele na nsọpụrụ n'otuto na ọ masịrị gị iduru anyị site na mmalite nke ofufe ndụ a wee ruo na njedebe ya. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a n'ala n'ụlọ anyị dị iche iche, Chineke nke eluigwe, anyị na-arịọ ka iduru anyị laa n'udo na ndokwa na-enweghị mmekpa ahụ ọbụla. Kwee ka izu a bụrụ anyị izu ngọzi, izu ọganihu, izu nwere onwe. Ka ihe ọjọọ ọbụla ghara ịdakwasị anyị, ihe mberede ọbụla ghara ịbịaru anyị nso ọzọ n'aha Jizọs. Mgbe ụmụ gị ga-aga ileta Ogechi na nwa ya nwoke na nne ya, Chineke biko duru ha gaa n'udo n'aha Jizọs. Kwee ka ihe niile gaa nke ọma, ka nnọkọ anyị na Ogechi bụrụ ịgba ume, bụrụ nkasi obi nye ya. N'ime ihe niile, otu na nsọpụrụ ga-abụ nke gị. Anyị na-arara izu a na-etinye n'aka gị ụmụnne anyị ndị na-aga ọrụ, ndị nọ n'ụlọ, ndị na-aga skuul, n'ebe ọbụla ụmụ gị nọ, biko nọnyere ha. Ekwela ka onye ọbụla kpọbie ụkwụ ya na nkume. Ekwela ka onye iro ahụ bụ ekwensu leta anyị. Ọ na-abịa nso anyị, biko chutee ya aka n'ebe anyị nọ, ka anyị wee nwere onwe anyị dịrị n'udo na ndokwa, otuto na nsọpụrụ wee bụrụ nke gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Abụ mgbasa. Biko, I'm echetara onye ọbụla na anyị nwere Lenten Wednesday services. Continuing with this Wednesday, I am service every Wednesday evening, 7 o'clock. I follow Christ on the way to the cross. Because onye ọbụla jisi bịa dịka anyị bịara last Wednesday. Wednesday at 7 o'clock. Onye ọbụla biko. And the health committee, I get a conference call. Why I get meet only 5 minutes after service. Abu 308.
were Chineke kpọrọ anyị baa n'ụlọ nke igwe. N'ime izu a ka anyị nọgide n'iru gị, wee legide anya hụ ihu gị, ga-ahụ ihu anyị, gọzie anyị. Otu na nsọpụrụ wee si otu a dịrị gị. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Laa n'udo.